Nke na-agba ma ebe nwekwara ọzọ. Go there, 112. Go there, 112. Pin number ya. Pin ya, 112. Pin ya, 112. Pin ya, 112. Ebe a na-etu gị, ebe a na-etu gị. No condition is permanent. Amen. Anyị na-akarị ego a. Anyị na-ahụ ego na-ahụ ya. Ahụ ego anyị, ahụ ego anyị. Ahụ ego anyị. A na-agụgụ ya ọnụ. O nwere budget. Onye adịrịsị, adịrịsị, ebe a. Ego adịla Woman of God. Anyị nọkwa be. Nye m onye business. Ijele. Ijele. Women, are you ready?